abụ nwanne unu nwoke Timothy Ofegbu. Ị na-anya n'ala Igbo anyị taa, asị na ihe ọjọọ na-abawanye ntọ ebe niile. Ịhụrụ anụ ahụ, ime anụ ahụ mmadụ, kidney na liver nke a na-akpọ organ harvesting ebe niile. Ndị dibịa ha na-eni nwaanyị n'afọ ime, were ndị fake pastors ewere aka odo na-akụwa ụmụazị, bekasịa ha achụ aja ego. Onye ọbụla chọrọ inwe ego. Nwatakịrị nọ na university do 18 years 19 years njelu na one of the universities na East for federal government consulting work, bulu Land Cruiser 2025 wee na-abịa akwụkwọ. Ụfọdụ na-ajụ kelee ebe mmiri si bopi ụgbọgụrụ, kelee ebe mmiri ya si gbalụ. Ebe o si gbalụ bụ mgbe anyị bido celebrate besọnsọ ndị ji ego. Eziafa ka ego ọhọzi n'ala Igbo, ego oke eziafa. Ihe onye ọbụla chọrọ bụ by all means ka ego ahụ ruo ya aka. And by the way, ndị niile a na-eti money na water adreesị ndị Igbo, o ji ehi 120 ni nna ya, o ji apati 590 million ni nne ya. O mere nke o mere nke a wenata n'aka. Ndị Igbo wenata n'aka, ọhọsọ unu fụla ego. Ebi m ma Abuja, bịa Abuja ka ịfụ ndị nwere oyi uwe ka ha na-eyi sandal na-agala onwe ha n'ilo. Jee na Yoruba ka ịfụ ndị nwere oyi uwe ji aka ha na-anya moto na-akpọghọ bodyguards. N'ihe niile na-ahụ ya anyị n'ọnụ bụ mgbede ụfọdụ ajụ ihe niile a na-eme ebe etu anyị si efe ego. A na-atụ ego na bọndụ, na-atụ n'ego enu, eji akwamozu ekreti go VIP. Onweghị onye na-eje ama ọnụ dị dead na ọka amala ụdị wine na aṅụlọ na akwamozu nnego. Akpati ya ọdụ floating ka akpati ya ọbụ gold. Nzuzu anyị ụwa ndị ọzọ enebego anya. Anyị na-asịwa na anyị ma ihe na anyị ma ihe, mana n'omume niile ọ dị ka ihe ndị ma ihe na-eme. Ọ bụrụ na onye ọbụla na-efe ego na-achọ ka ọ kpata ego, ndị kele na ndị nze na ọzọ na ndị igwe na ndị eze enweghị onye agha echi echichi n'aha onye nwere ego. Ndị ụka enweghị onye agha bịa na nne maọbụ nna ya, mbụ bishọp maọbụ echichi ọbụla ochiri n'aha onye nwere ego. Ndị nwere ego ka a na-echi ezinne, na-echi ada ụka na nke ọzọ, ndị ụmụ ha nwere ego. Ịmanụ na ụmụaka na-ene n'ihe niile achọ ka ha kpata ego by all means. Echekwana na ntọ ya akwụsị taa, echekwana na ihe ọjọọ ya akwụsị. Mgbanwe niile a ga-ebido ịkwụsịnụ mgbe ndị ụka bidoro ikwu eziokwu, mgbe anyị respect ogbenye maka na ọ kwụbara aka ọtọ, ọ chọghị ịkpa ego ọbara. Mgbe anyị ene mmadụ anya wee sị ya na agaghị ekpu ihe okpu n'isi maka ụdị mmadụ ebo, ebee ka ego gosi. Mgbe anyị ajụ nwa agbọghọ lụrụ ụlọ be nna ya, ebee ka isi weta ego. Mgbe nwaanyị nọ na di nọkọta bụrụ bilonia overnight, onweghị onye jụrụ ya ajụjụ ma di a na-etu ya achala ugo. Nsogbu anyị abago ụba. So na ihe echigata n'ụzọ ọjọọ ahụ anyị na-aga wee malite ugbu a jụba onwe anyị, igo niile a na-efe n'elu 400 cows eji eni nne na nna, akpati 1 billion anyị na-akọ maka ibu nne na nna gị nwụrụ anwụ na helikọpta. Ọbụbụ omenala anyị ọ na-abụ nje funerals mgbe ụfọdụ ifela na-eme, efu ebe a na-akpọpụ wine na wine 600,000 na wine 800,000, ndị VIP. Ka anyị kpachapụ anya anyị. The younger generation are looking at us. Afa mbụ Timothy Ofegbu. Ka anyị hie aka n'anya mee anyị Igbo ka ọ bụla ebe anyị ga-enwekwa contentment, ihe onye nwelu ka o ju ya afọ. Ka anyị hapụ ị na-ene anya ka anyị nwekọtachi ihe niile. O nwebeghị onye mụchiri anya mụghee mala ebe ọ nọ na ọ bụla onye nwụrụ anwụ, except na ịkwụbara aka gị ọtọ. Ụfọdụ akpakọchago ihe niile ofu oke ọya tụ ha, ụfọdụ kwobiri nwụọ n'ike. Ọ bụrụ ihe niile a ka anyị na-egbula onwe anyị. Ka uche anyị dị ya, ka uche anyị dị ya.